Ndewo onye ọma na-ege ntị. Nke a bụ ịgba ajụjụ ọnụ nke ezumezu Igbo TV gara na ụlọ akwụkwọ PrimeGold Int'l School nke dị na Olodi Ababa. Ngwa gee ntị ka ị nụrụ ihe onyeisi ụlọ akwụkwọ nwere ike ikwu gbasara asụsụ Igbo nakwa nkwalite ya. Onye ngosi Igbo m, Onowu Ezugo Chinyerugo. Ndewo onye ọma na-ege ntị. Anyị anabata gị tata na ezumezu Igbo TV. Tata anyị nọ na PrimeGold Int'l School nke dị na 22 Odofin Street, Olodi Ababa, Lagos. Anyị chọrọ ka anyị gbaa onyeisi ụlọ akwụkwọ ajụjụ ọnụ. Biko onyeisi ụlọ akwụkwọ, anyị nwere ike ịmata onye bụ? Ndewo, aha m bụ Ada Ezenwa Ogochukwu Rose. Ọ bụ onye isi ụlọ akwụkwọ PrimeGold Nursery and Primary School nke dị na nọmba 22 Odofin Street, Olodi Ababa, Lagos. Achọrọ m iji usoro a kelee ndị ezumezu Igbo TV bịa n'ụlọ akwụkwọ anyị na-eme ka ha kwalite asụsụ Igbo na Lagos steeti ma na Naịjirịa niile. Ana m asịkwa nne na nna ka ha tinye uche ha na-akụziri ụmụazị ha asụsụ Igbo ma n'ụlọ ma n'ebe niile. Anyị nwanakwanụ na PrimeGold School na-akụziri ụmụ akwụkwọ Igbo. Anyị nwere onye nkụzi Igbo, ọ na-akụziri ha Igbo, mana ihe nchọpụta na ndị nne na nna anyị a na-agba mbọ ịkụziri ụmụ Igbo. Ya mere ọ dịghị ka ụmụ anyị ụfọdụ na-anyụ anyụ, ụfọdụ a na-asụ asụ. Ihe nna ya nne na nna ha unu na-asụ, unu na-akọwa, unu na-akụziri ha baa ihe ndị bekee kpọrọ association. Etu a ụmụ anyị ga-amụta asụsụ Igbo. Ejikwa m usoro a na-ekele ndị ezumezu Igbo na mbọ niile ha na-agba, sịkwa ka Chukwu kwado ha na ha ejisi ike n'ihe niile ha na-eme. Ndewo. Unu anụla ka onye isi ụlọ akwụkwọ si kọwapụta. Onye isi ụlọ akwụkwọ, achọrọ m ịjụ gị otu ihe ọzọ. Kedu ihe i chere bụ ihe kpatara asụsụ Igbo ji bụrụ ihe na-ada ada dịka anyị nọ na mbọsị taa? N'uche m, ihe m na-aghọta, nne na nna kịta awụ ndị Igbo, ụfọdụ achọghịdị ime ka ha mara na ha awụ ndị Igbo. Ile n'afọ ha na-aza, ị ga-afụ onye Igbo ọ na-aza Charles Damian. Na-ajụ ha dị irejista ụmụ ha na skuul, ha kpafụ ụmụ ha, njụọ ha omimi ndị ebee, ha sị na ha awụ ndị Igbo. Njụọ ha ka ezi ka ụmụ ụlọ a na-azazi afọ Igbo, ha anaghị enwe ike ịkọwatara. Nna na-akọwataziri ha n'ọdụ mma ka ha kụziere ụmụ ha asụsụ Igbo, ma n'izite n'ịza afa ma n'izite n'ịsụ asụsụ Igbo. Ndewo onye isi ụlọ akwụkwọ maka azịza nke a. Kedụkwanụ ihe ọ dị ga ọ bụ ya a ga-eme iji wee kwalite asụsụ a ma mee ya ka ọ dịrị ka ọ dị na mbụ? Ihe na-arịọ nne na nna anyị ahụ, nwatakịrị ọbụla dị 0 to 8 years ọ ga-amụtanwu asụsụ ịnọ. Nne na nna ha gbaa mbọ na-akụziri ụmụ ha Igbo n'ụlọ. Ha sụwara ha Igbo, ha hapụ ịsụrụ ha Bekee n'ụlọ. Ha bịa na skuul, ha sụwa Bekee, onye nkụzi Igbo akụzikwere ha Igbo. Mana ha na ụmụ ha nọdụ n'ụlọ, ha emee ya ka iwu ka ụmụ ha na-asụ Igbo. Ha hụkwa nne na nna ha sụrụ Igbo, ha asụsụ Bekee n'ụlọ ha. Daalụ nne. Ọ bụrụ na ile anya, ihe abụrụgo ezigbote ihe uche aka mgba nyere anyị niile bụ ndị Igbo. Dịka ịfụrụ, anyị nọ n'ụlọ akwụkwọ PrimeGold tata, dịkwazị ka onye nkụzi nakwazi onye isi ụlọ akwụkwọ si akọwapụta. Ndị bụ onye mmadụ ege ntị, anyị na-asị gị, ọ bụrụ na ile anya n'ụlọ akwụkwọ dị iche iche tata, nwatakịrị ga-agbata afọ 10 nakwa afọ 18, ọ na-asazikwa ahụ ịfụ nwatakịrị ahụ ka ọ maka asụsụ Igbo maọbụ ka o si akọwa onwe ya maọbụ n'Igbo. Ya bụ anyị na-asị gị, soro
ma sonyekwa na nkụzi onye isi ụlọ akwụkwọ wepụtara ya ụbọchị nke taata. Sụọrọ ụmụ gị asụsụ Igbo n'ụlọ ma nyekwa aka iji na-esonyere anyị n'ezumezu Igbo nke ga-abụ na ihe omume a na-ewetara gị ị ga na-enwetagasị ihe ndị a ma na-akụziri ụmụ gị n'ụlọ ha wee na-aghọta. Chetakwa ezumezu Igbo, anyị ga na-ewetara gị ejije, anyị ga-ewetara gị gwam gwam, na-ewetara gị akụkọ ifo, anyị ga-ewetara gị omenala Igbo na ọdịnala Igbo, nri, nkọwa nakwazi ịgba ajụjụ dị iche iche dịka anyị na-eme na mbọchị taata. Ya bụ sonyere n'ezumezu mgbe ọbụla, and anyị na-asị gị daalụ nne maka isonyere anyị. Onye isi ụlọ akwụkwọ, anyị kelere gị nne maka ịnabata anyị na ụlọ akwụkwọ gị taata. Daalụ, anyị kelee gị. Unu agbalịala, jisiri ike na nke unu na-eme.